attendeth my way when sorrows like sea billows roll. Cut it. When peace like a river attendeth my way, when sorrows like sea billows roll, whatever my lot thou hast taught me to say, it is well with my soul. It is well
and my faith shall be sight. The clouds be rolled back as a scroll. The drums shall resound, and the Lord shall descend. Even so, it is well with my soul. It is well through the storm. I am held. It is well with my soul. Obodo ka ọhaneze mara afa gị na onye bụ. Okay, aha m wụ Mrs. Patience Ezuobi aka Idego ka ndị mmadụ nje mara m. Idego na chi. Aha my catering wụ finger biting dishes. Ekele m gị o. Yes. Biko mata bilekwa mkpụrụ aka m. Ọ ga-adị gị na mma o. Biko a sị nke ịgbagodo ọhaneze ife mere unu ji nọ n'ezinụlọ a n'ụbọchị taa. Ihe anyị ji bịa ebe a wụ ọkwa ji na nwunye m nwụrụ, so that ihe awụ ihe mwute na onye ọbụla mgbe anyị bịara ebe a, mana anyị na-asị ụzọ onye ọbụla na-aga ihe aha ozu niile, igwe niile na-ala n'ozu. Ekpere anyị na-eme ekpere n'isi ha bụ na makọta azụ ha ga-adị na mma, ọganiru ga-adịrụ ha, ụmụaka ha hapụrụ, ihe ndị iche ga-adị n'ezinụlọ ha n'aha Jizọs. Amen. Ego ụbọchị ekene gị o. Wee na-asị na unu zụka eme na-asị njide ka unu ji ọ ga-adị na mma n'aha Jizọs. Anyị fụrụ mbụ unu na-agba ebe a wee na-asị na oge esi ya wee kwụọ unu ụgwọ ọrụ n'aha Jizọs. Oge mmanya na mpaị nọ ndị ama na ha biri ezigbo ndụ. Ọ ga-adị gị na mma o. Anyị na-asị aja oge na mkpụrụ obi ha na ndokwa wee na-akasị ezinụlọ obi dịka na-asị ha kwụ ịkwa akwa dịka ndị na-enwere olileanya. Ọ nwere ihe ọzọ dị gị n'obi ị nwere ike ịgwa ọhaneze? Ihe m chọrọ ịgwa ha bụ ọ nkasi obi. Ihe niile ka nne na nna ha si hapụrụ ụmụaka, ihe m chọrọ ka m gwa ha bụ ka ha makụọ Jizọs, maka Jizọs ga-eme ihe niile ọdụ mma, ihe niile adụ mfe, ụdị ọnwụ ama nduzi n'ezinụlọ anyị again n'aha Jizọs. Amen. But it's not finger biting dishes. Finger biting dishes. Ego ụbọchị ekene gị o. The Hope of Empire Media na-ekene unu. Wee na-asị na Jehova ebunye unu enu mere unu amara. Ọ ga-adị ka aja ka unu chụrụ n'ụbọchị taata. Unu rụchaa ọrụ unu ga-afụ ihe dị iche na biznes unu na ezinụlọ unu n'aha Jizọs. Ekene m. Go. Comanda da ukulu mai ulu shi bu mari ulu meshi on ka na onya ka go ya ka le ya para ndo ulu mari ulu meshi na ke shi bu ama ka bu le ni ka Good morning, sir. Good morning. Biko onye ka nkene? Okay, aha m bụ Barrister Cletus Anwukwe. Barrister ekene gị o. Ego ụbọchị na-ekene gị. Biko menụ ka anyị mara ife na-eme n'ezinụlọ ebe a taa. Ihe eme ụlọ nwanne m ka akwa Romanus Kanta ihe mekata ude. Ekene m unu na mbụ ala m akasi unu obi sikunu hafụ ebe akwa dịka ndị na-enwere olileanya ọ ga-adị unu na mma were anyị ka isi wee mara oge ọ dị ndụ ka o si wee bie ndụ ya. Ihe mere bụ na nwanne m nwoke bụ mmadụ eziokwu, ọ like imegide mmadụ, ọ na-ekwu ihe ka ihe si dị, ebe ijikwana ajụjụ kọrọ ka o si mata na bute eziokwu n'ihe niile. O biri ndị anọ dịka nwa amaala mara ihe ọ na-eme.
ọ ga-adịghị na mma anyị na-asị na Jehova ga-ana mkpụrụ obi ya na ndokwa n'aha Jizọs. Biko ka ekpere na-ekpere ezinụlọ ata ata. Ihe na-ekpere ezinụlọ abụ na Chukwu goziri ha gozi, ha mentenụ aka nna ha ndị ọkwara aka ọtọ, ha kwụwa aka ọtọ na Chukwu ha gbara ha echefu ọ gara echeta n'ihe ọbụla ma ọmụmụ nwa ma akụ na ụba ma ihe enwere ma ihe eri ma ezigbo omume. Chineke na ha dịka mkpụrụ osisi akụ na-akụ mmiri, ha ga na-amịta mkpụrụ mgbe ọbụla mgbe a chọrọ ya n'ụdị a chọrọ ya. Ọ ga-adịghị na mma. Barista egwu ụbọchị na-ekene gị ya na-asị n'izu ụka eme na-asị ide ka iji ka isi gbaa mbọ wee rụọ n'afọ gị ụka wee nọrọ ebe a n'ụbọchị taata. Ya na-asị na Jehova ga-akwụghachi unu mbọ niile unu na-agba ebe a mmajikwu mmaji n'aha Jizọs. Ọ ga-adịghị na mma. Ekene m gị. Ewe udo
Thank you. Ekele eke anyị ji ọhara na-arịọ ma ndị ogene ma ndị egwu ahịhịa biko ọ bụ egwu ala ndị ọga bara ugbu a ọ jide ka a sị ka ebubata ya biko ndị ogene kọpụret anyị achọ ka mmemme adị nghasa biko bụ special announcement ogene ọ bụrụ na asị m dubata ndị ọgọ unu edubata achọla unu apụọ kwụ na apụrụ ịba ihe sekuriti sie ka a bịa rupe fụ ụmụazị thank you. I know that the Bible family from Ishikwachi, I saw no more. Ogene na for now, Ogene thank you. Ogene thank you. Ndo Ogene ice water, thank you. Because I saw no more this Ishikwachi, all the Bible family from Ogama Kingdom. I see you. Ndo Golege. As one Oga Abe Hungarahu. Manake du Kwebu. Ekene dị jiri ọga nchekwara anyị ndụ wee rụọ n'ụbọchị tata. Eji m aha nwanne anyị nwoke na ụmụnne anyị niile bụ nnukwu ndị agụgụ Raymond Katapit ihe eji mara ihe megata ogoro wee na-asị unu nnọọ. Otu n'isi wee leta anyị Chineke ebunye unu okpu ekene mmaju kwuru mmaju n'aha Jizọs. Ọzọ ụmụ m na-abịa ka awụ ụzọ akwamozu. Ọwụzọ akwamozu ihe aṅụrị ga-ejibe. Ụlọ eje, ọ adịrị onye ụlọ mma. Ụlọ eje. Dịka anyị kanara ụmụ ndị ọga from Ishikwachi n'ọnụ, Ọdụlịzi. Ndị ọga anyị na-ekele unu maka ihe mere n'ezinụlọ a metụtara anyị jụrụ bịara n'ogbe eziokwu na ndụ anaghị eburu obi oke anyị ga-eru ogo dịka o si were kwụsị wee na ka Chineke kasị onye ọbụla obi n'ezinụlọ biko ma anyị nwa ma ndị anyị ndọpụtara Chineke ga-anọnyere anyị n'aha Jizọs. Anyị si ụlọ nnọọ ya dị balụ Chukwu onye ahụ mere eze nke eme ya eze bi ebi ịba ije ayọ udo ide udo ayọ elebe idelo soso ije ịba sọta ibe chaibia Baba no do mekele Desi boga ni sunu kalebi Atalu benyanya mbado ni bongo Baka no bedi benyaga kwa nyumba Wana umere mesenge meya Ese biye ni meya Ese biye ni meya Ese biye ni Ese biye ni Ese biye ni Everything I do, it doesn't benefit you. I just want to say thank you, Jehovah. See, I'm living like that, but that's just for my ghetto. I just want to say thank you, Jehovah.
Actually, the girl you take over your life. About the money. There's a baby. The truth of it. You get family from our place. Yeah. How do you tell? I never the chicken of your life. From our place. You get family that I see them now, tell you. Thank you, God bless you. Because you're not going to be able to tell you. The truck all the way, tell you. Where I go, because that case, no, on the family, the big family from Akeze, no here life. Ada single person na kwampai na la na hotago ona na sport power si ni gwe bendi mozi na eba na abo abo na etongongo so e person na kwa mo dadi anya na rugu aisu no no biko yin wa ngozi anu keneto no ndo no bia be for anye ezinola ni bodo ezokula hi amenu o tawri ni ada be respect ezokula mo te bo kuma beti to siwede shege man no the best musu karobi onayande ebe shege na delu shege yondo na yiro to yekba yiro tabe kola ozo adi ekura e program ozo ke mezu kola ha Jesus en na rekele shege na andi yiro wa pudatla ndidi eje di elile ewo ndi womeru lasu karobi eye se obe ya ngini ya dajo na ekwempeta Chineke gara iwu ọbụla n'aha Jizọs. Okwu niile m na-ekwu bụ ndidi. Ọ ndidi bụ ije elu. Onye nwe ndidi emericha ọnwa niile m na-abịarị. Ọnwụ dujegbo nke abụghị izizi. Ọ dị tupu anyị apụta ụwa ọ ka dụkwa aga. Mkpata na ndị be anyị gụrụ aha si ọnwa adreesị. Ọ ka dụkwa aga. Aha ndị ezinụlọ m ndị be counterfeit Chief Raymond Emekata Ogboro Ube aje ekele unu ndị ọga anyị aka ezi ụlọ eje because it's on our kind of principles, okay, that kind of I have a reason to praise Master Jesus. Too many reasons, so many reasons. I have a reason why I love you so much. I'm going to touch you now. All the family of Sunday, all God, Chief, the great here. I see you now. Think I can run out of this. Sunday, from Anotity. Sunday, from Anotity. I see. I'm not sure to run baby. I'm not
I see you now. Don't need to go and put a chip in the record. But for the third match, over time. Thank you, God bless you. Wala bagano. I am the family of Antonio Bison now. Okay, well, LAF Akopa no. Too much money, I tell you. Because it divide the immediately. Because the pastor playing another song under the Embara Napachineki here. Under the Opuopu, no Chineka here. Obanja Bani Mendum Madu. Pastor, no, I can read too much. Total pastor, total blessing. When they turn the shop, they play the show here live and direct. I and the Phoebe. Open one United Club, Lagos, here live. Now come member. Under the eating before the meeting. Ndani really to pray become member. Open one everyone know eating before the meeting. Go down there, Lini. Now tell your body. Now put on it. Thank you, God bless you. DJ and our sponsor. We are there in the follow. What can all counterfeit workers on if what can on here Bastaro? In I have a cashew jureba. In I and as I have for a band, they produce oil. Workers on if I name, what can I share go London? Obulile counterfeit out Yanoko. Since so okay, so now the Dorime on the mere twins. What okay, but I go Apua. Na piano abeba meba Diego Papa Dioko. Tino na ya malo. Egodo. Obulile agane eli from Bruno Nana. Omuchu Yotago. So DJ kind of appeal sign up with a wine. I pass the second thing could be very monko. Was it Pazet by Dorime? Yotago, Amina, Salah here. Because such a mind okay in the band. I took from my DJ and then sing. I make camera, I make an abacota. Anna no mana, Kuru, make an adaba. Mind every Jacob. Every day I got to answer. Let's not trouble now. Let's not trouble. Chief inside. Let's not trouble. The temple. I can let him the oppressor. Chief name the chief. That's a canal to do. This is a number I can let him. It's not going to can the neck, can also now, I can again. All good was very slack. Thank you.
1,000 naira for ego pant ewu. Onye na-ewu kọmitiri ikpuru ewu na-achị bag weta ego pant ewu 1,000. Thank you. Ewu na ụgbọ atọ bụrụ na akwa gbasị kpukpu ewu. Anyị kelere unu. Ọdụlesi ị naghị afụ na ndị ọga zuru ka eme ọjụ famili fụrụ m eme. Agaghị karịgo okwu ọkọta anyị si ụlọ n'ọdịkọ bịa kele nụ ndị ụlọ ga-abịakwa. Ọka ntafet ka a ga-afa onye ga-ekwu okwu onye ga-ekelere anyị ndị abịara bịakwa. Aja ka isi uru sọrọ. Ela sọ ikwu na gị. Chuka mbiri. Aya. Eji m ọhụrụ wee na-ekele ndị ọdịdị ndị ọga anyị. A sị na ọgọ wuru chi onye. Anyị hụrụ aka ụlọ emego. Jehova ga-akwụ n'ụgwọ n'aha Jizọs. Aha ikwu. Chineke ga-akwụghachi unu ebe unu si weta.
otu a ka ọ dị Odolisi onye na anyị ga-afụ na ndị ama etiti abịarụọla ndị egoziri ka eme abịarụọla ka esi dọta nwunye Roman emekata katapit iziri anụ maka ka esi dọta nwunye anyị si anyị bakụ n'isi o butere anyị na nwanne anyị nwaanyị rapụ n'oge ugbu a onye si ebe na-akwa ụmụazị ọhapụ onye si ebe na-akwa ụmụazị ọhapụ akapeka roche ya aba ume aiwa ya ngodo kasu ai ko la ya da pasara ma ko ni to ai de run ora sun uri bude ko ande de run ai ska guda ka ko ba guda ko man ulege ai horakulu Chineke ya kwunu maji kwunu maji ọ kwunu njide aka kwunu njala ọ adịrị onye ọbụla mma ulege thanks sachi thank you masị ekele m otu aka ọbụta n'ebe kenipe ha dị ọla ebe kenipe ha dị ọla ebe kenipe ndị anụ etiti ya ana m ekele mmadụ niile n'ụdị pụrụ iche yes ana m ekelekwa ezinụlọ ndị anyị nọ befa ana m achọ unu kasi enyi na-adịgo ka ọ na-adị kasi enyi ọzọ anyị ga-agbakọta ebe a ama mbụzi iri uju ọ ga-abụzi ihe ọnwụ anyị ga na-amụta na amịrị amịrị biko ọkụ elu ikere na ekpere a biko ekwube aka ebe ọbụla elu Aso, ndị ogene anyị kelere unu anyị kelere ndị ọrụ ekele Mrs. Max kelere ji ozugbo ọzọ nke ikpeazụ ana m ebe a ewu ruru ise ha ji hivas ebutara anyị anyị nwere mmadụ anyị kelere unu niile ayaka kọrọ ndị onye nke m na-arị nne ndị agwụ na-eje onye ọbụla dịbe mana abịakwala nwa na-akwa nne ọwụ nwa na nna na-akwa nwa onye o ji wee adịghị o mere na asịsị eti agara ikpe
ebe kwa akwụkwọ ole na-eze ma ebe amadụ Chukwu nwe ihe niile ka Chukwu nọnyere unu n'aha Jizọs. Ọtụtụ n'ime anyị na ebe ama ha ibe ha si bịa ha si agbada alachi wee bịa nọnyere anyị maka ọkpọba ozu nna anyị nwanne anyị nwoke bụ Chief Raymond Emekata Oborude. N'aha ndị be ihe Emekata Oborude na ụmụlewe niile ka ndị asị unu ụlọ eje jeọkpakwa ụlọ ụkwa mmadụ kwuru mmadụ ọ ga-adịrị onye ọ na mma n'aha Jizọs. Ọ dị mma ndị ọgọ anyị anyị kelere unu Chirentas no Chirentas Look at your own dog and go. Don't direct him, mother, not direct him off. My car, you never mistake. All them go is about mother, no, it's about easy. Everyone you thank God, much of your much, I have brought you. Thank you, God bless you, people. Okay. Madam, I see my better. Ekene ndị ikwu ibe ekene ndị nne ekene ụmụ agbọghọbịa biko abụghị na ebe a na-ekene na-erute ana m arịọ iwere aka ndị ichie n'ihu biko ka iwere aka ekpe gachite nke ichiri sara ọhịa akwụkwọ nsọ kwuru ihe asị unu mee na ya disadvantage ndị na-eme ihe asịsị eme na agara m MC Adịmma biko ọ nwere information na-enweta kịta Tekno biko ya n'itue o nwere gift m na-enye gị special ọ nwere onye ọzọ ga-anụ ya m na-ekwe gị nkwa ọnụ a mụ na gị ka ọ dị ọ ndị nnukwu mmadụ na-abata n'ọrụrụ nne ị ga-afụ ihe ha bụ ji ruru 50 ya na mmanya ha zuru Gotago ka anyị wee kewere ego gota sim kaadị ọ bụ 10,000 na-enye gị 5,000 Gotago biko anyị nwere ayịyọ biko ọ kwado oke mkpa onye ama na nwere
When
Yeah.
Baba,
United Club of Lagos. Wow.
ụzọ do agụpụtala ụzọ
Original masquerade, foreign masquerade, the talk on the talk is in here. You prepare, man. Hey, I got a boom, I got a color, no reason to do. And no one got to know. Mangala bala bala toyu, manda baba baba, manda baba baba only apuri. Mama suri panema. Open the morning sign of the lakosi mo mote ma. What's called? Ogana na abafam. Hello, incredible. Posso já, eu dar na folha algo. Se siga levar aqui no mundo, posso dar o bloco comigo. Eu dar na agora posso.
ekene m gị biko onye ka m kene ọ ga-adị gị na mma biko mee ka ọha na eze mara ife mere iji wee nọ n'ezinụlọ a na-eme mmemme tata ihe mere nji wee nọrọ ebe a na mụ diọkpara ezinụlọ ihe ejiri ọgbakọ ndị mmadụ jiri ọgbakọ ebe a nna m Raymond Kantafit oke ọrụ so anyị na-asị ka anyị mee ya ka esi eme omenala ka o si ekwesị ma anyị gwụ ya ka esi akwa ndị nwụrụ anwụ so ọhịa mere ndị mmadụ ji ọgbakọ n'ụbọchị taa. Ekele m gị anyị nwere ezigbo aṅụrị n'isi mpa anyị nwụrụ anwụ wee ndị mmadụ agbụgwọ ezigbo ọgbụgba ama n'isi ya wee sị n'obiri ndị ya ọfụma anyị wee na-asị na Jehova ga-arara mkpụrụ dị ya na ndokwa n'aha Jizọs ka ihe nwere ịgbu ọha na eze n'ụbọchị taata ihe nwere ịgbu ọha na eze bụ na ana m ekele ha ịgbakọ bịa nọ ya n'ihi na a sị na girigiri bụ nke eze mgbe onye na-agwa mmadụ ka ọ na-akụ onwe ya ana m ekele onye ọbụla bịara ebe a si na ihe onye ọbụla onye tụrụ n'iji okwu ma ekpere ma financial support ka m na-asị na ọ ga-anachakwara onye ahụ mmaji kwuru mmaji million folds in Jesus name. Amen. Ọ ga-adị gị na mma ka ife na Chineke ka o mere ezinụlọ unu mụrụ mesịa mmemme a ihe nna ya Chineke ka o mere ezinụlọ anyị bụ ka o gozi ka ụdị ihe hapụ imekwa edemi ezinụlọ anyị maka na ihe mere anyị n'ahọ gara aga bụ 2021 ọ ihe nwute na ihe ịgba anya mmiri anyị gba ọtọ n'ụzọ mmadụ na-atọ ezinụlọ anyị so ọ ihe ịgba anya mmiri ka ọ bụ ana m echukwu ya biko ekwene ka ụdị ihe adakwasị ezinụlọ anyị kama ọgụgoro na ọya mee onye ọbụla mana mmadụ ga-anwụ ahụ mana ka anyị tọọ atọ nwụọ wee nwee ụmụ great grandchildren in the mighty name of Jesus. Ekene m gị ọ nwere afọ a na-etu gị etu afọ a na-etu m Ọchụudo egwu bọzụ na-ekene gị ihe Obozor Empire na-ekene gị wee na-asị na ọ bụ n'ịbụ mma n'ịbụ nkwụ enu na-asị ide ka iji na ọ ga-adị gị na mma n'ihi na ndị Igbo bụ onye na-eme ọfụma ka a na-asị ide ka o ji anyị fụ ka esi wee dị ha dị na Naịjirịa kịta unu mee mmemme a mechapụ ahịa ihere anyị wee na-asị na unu zukọ ebe na-asị ndekọ unu n'aha Jizọs wee na-ekpe wee na-asịkwa na ihe ọbụla ifufu na mmemme a na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji ọ bụ ego ọ bụ taịm ọ bụ ekwu ọnụ ọ bụ mgbagharị niile unu gbagharị na Jehova ga-esi ya wee mere unu amara ọ ga-adị ka aja ka unu chụ unu mesịa mmemme unu ga-afụ ihe dị iche n'ezinụlọ a udo tọrọ atọ ndụ ogologo ndụ na-arụ isi ike onye amụtara ọmụta ibi ya mmepe ụzọ ịfụna zuru oke unu ga-enwe ya n'aha Jizọs ekene m gị ọ ga-adị gị na mma